ihe onye ọ gaziri n'ụwa na-enwe ikwu nne nwee ikwu nna. Onye chake ngwere na arịrị abịara ya oriri. Ebe na-adị ụmụ ụwa mma ịnọ bụ ebe ihe na-aga aga. Ịcha ụwa niile agba gị gburugburu. Cheta ka ha si kwuokwa n'ụwa na ịbụ ogbunigwe na-eche mgbe ọ ga-agba, ma o nweghị onye matara gị mgbe ị nọ n'ụzọ na-adọlị. Ọ dabalụ gị ịzawa onye m onye m. Nwanne, chetawa mgbe niile na onye ọbụla bụ ihe. Mụnyere ndị ọzọ ọkụ, nke gị agaghị anyụ maka ya. Mmadụ na-eme ibe ya ihe ọ bụ. Mwulite kasị mwulite n'ụwa bụ mwulite ewulitere mmadụ, n'ihi na echi adịghị amụ ime ọ dị amụ. Ọkụ nke m nyụọ, ibe amụnyere m. O nweghị ndị chi họrọ mee ha odogwu n'afọ. Ụwa bụ onye na chi ya. Chukwu dị ire na ndụ onye ọbụla. Ihe ọ na-ewe bụ oge. Ugo onye ọbụla ga-ewuzuriri. Ọ gaziere m taa, ọ ga-agaziri ibe m echi. Onye m letara taa nwere ike bụrụ ya ga-eleta m echi. Ọ bụrụ ụka bụrụ ilu. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugwe. Nọdụnụ mma o.